Ana m ekene onye ọbụla tata bụ Easter Monday. In today's presentation, we are going to look at numbers again from 61 to 70. Iri isii, 61 iri isii na otu, 62 iri isii na abụọ, 63 iri isii na atọ, 64 iri isii na anọ, 65 iri isii na ise, 66 iri isii na isii, 67 iri isii na asaa, 68 iri isii na asatọ, 69 iri isii na itenaanị, 70 iri asaa. Ihe a bụ ihe anyị ga-amụ tata. Ana m arịọsị ka onye ọbụla nye aka na-atụsasị ozi a maka ụmụnna anyị ndị n'ebe dị iche iche fụ ihe anyị na-eme n'Igbo. Ana m asịkwazị unu ka anyị na-echeta mbọsị mbilite n'ọnwụ Jesu Kristi oge Ista. Ka Ista arọ nke amaala anyị niile na mma. Ndewonu, daalụnụ.